Igbo bụrụ nze m ọzọ ekene m dịka m si wee gwafu n'oge mbụ n'ife onyonyo m mepụrụ oge gara aga gbasatara ife gbasara dibịa enwe n'ala Igbo anyị akụwara ụmụnụ na enwe dibịa na-agba afa, nwee dibịa na-eji mmiri, nwee dibịa na-enye ọgwụ na ọtụtụ dibịa dị iche iche. Mana ụbọchị nke taa unu ga-afụ na anọ m n'obu be dibịa ama ama n'ala Aguluzigbo n'Ifite village nke dị n'Umudim village. Ezigbote afa dibịa ama ama bụ dibịa buwere owuwe oge gbuo mata bụrụ gbuo dibịa eji ife gbasara ịgba afa wee mata n'ala Igbo anyị. Onye ka m na-ekwu afa ya? Ọ bụ Ogwo Ume Ojilimobe. Ọ dibịa amaara amara. Onye ọbụla bịa na Aguluzigbo bịa na Ifite village wee jụọ ese n'Umudim, a ga-agwa gị na obu a nna-achọ ịbanye na-abụ obu dịbara ọkpụ tọrọ ọkpụ n'ife gbasatara ọdịnala na omenala Igbo nke eji wee mara oge puo. Onye ma ebe a na-akpọ Ogwo Ume Ojilimobe ka eso wee ghọta ya bụ ife. Ngwa ka anyị jee ka nje wetara ụnụ ka ya bụ ife si wee dị. Ngwa sonyere m ụnụ. So ma ụnụ n'anya mata bụrụgbo nke bụ agwụ mbalụzie akọwaziere m akọwazi ife anyị dị wee bịa n'ụbọchị taa. Obu a na-abata bụ ancient ọ dị ọkpụ tọrọ ọkpụ. Onye ọbụla bụ onye Aguluzigbo ga-ama ife m na-ekwu. Ogwo Ume Ojilimobe onye m na-ekwu bụ ife gbasatara dibịa ịgba afa dịka m si wee gwa unu n'oge gbuo nya maka anyị nọ n'obu ya. Ngwa ka unu fụzie ya bụ nwa amadi. Ọ bụ afta ka nnukwu nna nna ha jewere ife. So ya bụ ife ịma na ịbịa n'ife gbasatara ife ọdịnala ọ na-ama ama and onwekwana ka iji esi wee gbanye ya bụ ife ma ị na-aka ụka ma ị na-ekpe ekpemebe dị iche iche. Ya bụ ife bịakwa ha na ọ bịago. So ị gaghị agba ọsọ, ịgba ọsọ akụjisi efe ịmaka mmụọ si emenụ. So n'ụbọchị nke taa anyị nọ n'obi nke nwa ya nọchiri anya nnukwu nna ya. Ngwa chianụ ka ụnụ fụ onye na-ekwu n'enu ya. So onye ọbụla bụ onye Aguluzigbo bụrụ onye Ifite bụrụ onye Umudim ma onye na-ekwu nwa ya ọ ya aka mma na ngwugwu ọbụla ya atọ atọ adọrọ mma ịtụ mvọ ka anyị nụ from horse's mouth. Nnukwu nna anyị ndewo. Ị nwere ike ịgbatara mba ụwa afa gị? Afa m bụ Ikechukwu Ojilimobe, onye nọchiri anya nna nna ya na dibịa o mere n'ala Igbo na Umudim kwụrụ n'obi ụmụ Obajiri ebe awụ ngwurube ji ma ogwo eze ọkịka ndị mbụ ancient fathers bi na ngwuru a. Ha ebigo 5 ancient fathers na ngwuru a. Nwa nọchiri anya nyanwụ dibịa ama ama na Aguluzigbo. Dibịa here udu n'oge gboo a na-akpọ Ojilimobe Ogwo. Onweghị onye amaghị onye ọgwụ mba niile gba gburugburu n'ụwa ma onye a na-akpọ Ojilimobe Ogwo ezeta azụ nke mbụ na mbụ na Aguluzigbo. Ọ dibịa kwuru ekiri n'oge gboo. Ọ dibịa gbara afa ọdịnala, gbaa afa dị ile, gbaa afa ndị mmadụ na-eṅomi. Ụwa niile mba dị iche iche na-abịara ngwuru a n'oge gboo. Mana ka o si na wee dị, my grandfather ahụ na onwe ewe Ojilimobe na ọ hapụgo anyị for 40 years ago. Nwa ya wee nọchikwanya ya dibịa ọ na-emekwara ngwuru a. Mụnwa na nwe nke na-akwado ya dibịa akwado. So tata awụ Oye, tata abụ Eke n'afọ Igbo. Anyị apụtago tata wee kelee Chineke kele eluigwe na osi Chineke na ọkwa ndụ ka anyị na-arịọ ya nchekwa na akụ na ụba na ụdị dị iche iche ọbụla ka ọ na-edu anyị ọpụ na mbata anyị, ka ọ na-edu anyị ije ife nke anyị na-eje. Anyị ji eziokwu were aga n'ọrụ dibịa anyị na-alụ. Ọ bụrụ anyị adịghị eme dibịa anyị nke ndị ọchịta ha gbue. Anyị adịghị eme dibịa anyị nke ndị 419. Anyị adịghị eme dibịa anyị nke ndị ebe esi bute ọgwụ ebe na-eme dibịa. Ihe anyị na-eme bụ dibịa ọdịnala ka anyị na-eme. Dibịa mara ya ma ọ dị adị na ngwuru a n'oge more than 500 years ago. Ya wụ dibịa dị na ngwuru a dịsie ike. So ife na-agwa mbụ taa na ngwuru a bụ ngwuru dibịa kụrụ akụ.
na onye ọrụ abụghị n'ọsọ gbata na ngwuru a n'ihe ọrụ na-eme onye ahụ na-akwụsịgo ise mana nwa aka bụ nwa ka na-ebido nya wụ dibịa ebido ji nwayọọ na-apụta nya wụ dibịa unu na-anya ebe a ọ chọrọ igosi anyị okpu agwụ ya nke a bụ ndị ichie ngwuru obu a ọya ihe dị ebe a fọdụda na ndị ichie ị na-ere anya ebe a ahụ ebe nna na-agba afa okwu agwụ nke nwa nna na-agba afa obu ndị ichie ọdịna ebe a na-eme ọdịna dị ile ọ bụ nke ndị waị ma nke ndị 419 unu sịkwa ebe a pụtakwa unu na-asa ịdị ya nke bụ akwado ọmụmụ akwado ndị mbara ndị egede ọya ife dị ebe a ife dị ebe a wụ ndị mmiri ndị a na-akpọ ndị ete ebi ndị nwere obi umeala ndị obi ha dị ọcha maka onye ọsị na mmiri wee onye ọma ka ọ bụ iyi ya dị eri ọba ugocha achọ na ụwa na-echukwa na-echu nke a ga-ama ndị mmiri ọya dị nke a ngwa soro m na-esonyere na-atụsa ozi a just share this message share it to every platform unu na-anya ebe a ihe awa agwụ na chi descendant of agwụ na chi unu na-anya ebe a nke a descendant of agwụ na chi agwụ onye ụwa na chi onye ụwa nke a ezugbe my grandfather ọgwụ o dobere mgbe ọ nọ ndụ ọgwụ adị ebe a na-agwọ many type of sickness odo ya ọfọ ya bụrụ ọgwụ adị ebe a weta enye gị na ọgwụ nye ga-adị gị mma unu na-anya ebe a nke a orimiri atata agwụ ndị ichie ibe na-akpa agwụ orimiri onwe ha agwụ dị n'ala Igbo karịrị agwụ adị ebe agwụ dị n'ala Igbo anyị na-eme dibịa were anyị na-eme dibịa fesibụl anyị na-eme dibịa oke ite ibe anyị na-eme dibịa ọdịnala ka anyị na-eme dibịa mara anya ma ọ dị anyị n'efo ibe dị na-ekwu mba ụwa dị n'efo ọ bụrụ na emeghị nsata ọ ife nna m jere nka m na-eme o so na akwụkwọ nne m wee kụ m dibịa onye awa agwụ ozugbo agwụ ndị ichie onwe ha agwụ na agwụ na kwụrụ olimido ebe a ife ọ na nwa jọrọ agwụ a n'ụwa na agwa ga-emere ihe mee n'obi mee ndu na ọrụ ebe a ka a nọrọ ụmụ mmụọ dị iche iche ebe a ka ị ga-afụkasị ya ụdị chọrọ na ọ dị ebe a ụdị chọrọ na ọ dị ebe a so a na-akọwa ọdịnala na ntọala Igbo so ị na-anụ ife ozi a na-ekesa ya share this message ife anyị nọ bụ na nchọpụta dịka nsi wee gwafu unu oge nnọ na abroad a sị na mbata unu na nga m agbanyela unu ka unu mee gị unu ji anya unu wee gbara onwe unu ekeresimesi na o nwere ndị ọdịnala mmadụ ọdịnala abụrụ igwu ọgwụ ọdịnala abụrụ igwu ọgwụ ịbịa ife gbasara ọdịnala ife ọbụla na-eme gị agba afa jụọ ese jụọ ndị ichie ka ife na-emenụ mgbe ajụcha anya bụ ife ha enye solution enwe ike mee gị nye gị ọgwụ eji abịa ime gịnị imetụ ọ dị mma so na-ekesenụ wepụrụ nze mụọ ọzọ unu na-anya na arụsị ya dị ebe a ihe awa arụsị ụgwọ niile ji dị ebube ihe awụ nne nwaanyị katara ahụ ogbu efi nne nwaanyị ogbugbu ụmụ anaghị amanya gba arụsị aka n'ala Igbo onye ọrụ na-abụ mkpa dị iche iche nwere problem bịara na arụsị ya wee yọọ ayọrọ arụsị ya ayịyọ wee yọọ ife ga-eme na arụsị ya dị ebe a ga-emere ya tanstrị mezuo niile ka o si wee yọọ ya mana ọ gwakọ ya ekwenye gba arụsị gwa ya na arụsị dị otu a mere ife dị otu a na ọ ga-emere ife arụsị gba arụsị dị otu a ibe ka a na-akpọ nne nwaanyị ogbugbu ọdịnala ka anyị na-eme ọdịbe ndị na-arụsị ọrụ ike anyị emeghị mpụta ihe awa ọdịnala ndị akọrọkọrọ anyị akụ na n'obodo wa na Aguluzigbo onye mba dị iche iche na maka Aguluzigbo n'oge gboo ja mara Aguluzigbo na-emesi ibe ike ihe gbasara ọdịnala obodo ji ujo ngwagwu ndị ji ndekwu mba kwuru mba dị iche iche ma a ga-anụ maka Aguluzigbo ọdịnala ugbu ọdịnala ebe Chineke nyere ngozi pụrụ iche na agwụ na Aguluzigbo a onwe obodo nye ngozi pụrụ iche mana ọdịbe ndị na-arụsị ọrụ ike ihe a okwukwu ndị nwaanyị arụsị ka ibie na ala Igbo niile gba gburugburu ụlọ n'anya na mgbasa ya na ụlọ ga-ahụ ngene ya ebe a kịta ahụ ngene dị ife a na-agwụ ya ngene ogwugwu a na-agwụ ya ọ ya dị nke akịta dị ebe a eje ma bacha n'ime ka ije aba n'ime ka ije bido ya ka efe ya idibesa ya ije ebe a so anyị na-akọwa ife gbasatara ọdịnala ndị chetakwa na onye gị na ya na-abalị ụbụbụ ọbụ Maazi-UC
onye gị na ya na-akpara ụgwọ bụ Maazi-UC. Ebe a ka orimiri dị. Ebe a ka orimiri dị. Ebe a ka akpụ ya dị. Mana na m agbụ ha otego ọ dara n'oge gboo. So n'ife ọnụ ihe eme ya na-akpụ ya ahụ ịbịa n'ọfịa mee gbanya akpụ okwu ya akpata ka okwu. And mmeri ihe ibe chọka o mere gị. Ịkpọ orimiri n'ebe a orimiri asaghị okwu mere nye gị ife chọka onye gị. Ọhịa na-agwụ Igbo bụ nze mmụọ ọsọ. Taa bụ gịnị? Eke. So unu anụgo onye abụ ife ka o si wee gbasịa ma kwụrụ. So ị mara onye njiwere aga bụ onye jiri Koshile Ikechukwu Ojilimobe eze Taazị nwa nọchiri nnukwu nna ya n'ife gbasatara ọdịnala na omenala Igbo. Abịara mbe ka m were ọnụ ya kọwatara m ife anyị chefugoro. Igbo bụrụ nze m ọzọ ọdịnala ndị ga-adịrị ndị ka nke anyị wee dịla anyị. Ọdịnala abụrụ ịgwọ ọgwụ. Ọdịnala bụ ịbịa na ọdịnala amara ife ezughị ezu na ndụ emere gị wee dị mma. Si ife nwere ike imedo mbụ ifete etosa ife ozi a ifete etosara m ihe ozi a a sị gị na nga m aga n'obodo ka nje mee gịnị ka nje weta ka o si wee gbatakwuru so unu n'anya ka o si wee gbatakwuru onye bụ nnukwu nna anyị onye ọbụla bụ onye Aguluzigbo amaghị onye bụ maka ọkụ ego mana onye bịara abịa na Aguluzigbo eziokwu emechaa m ga-aga be ya ka m je gosikwa unu ka o si gbasịa wekwu maka na ife anyị na-eme bụ ọdịnala na omenala Igbo na ịkwalite ewumewu na ọdịmma mmadụ ibe ya. Ọdịnala abụrụ ịgwọ ọgwụ dịka m si wekwu ya ekwu. Ndị ụka na-asị unu hapụ n'ọdịnala na taa amata na mbọsị ife ga-eribido gị ị gaghị afụ ndị ụka ebe ahụ. Ọ ga-abụ ndị ọdịnala ka iji echekwa wee zọọ gị ndụ. Igbo mụrụ nze m ọzọ m na-akwụsị nye bụ ebe a ụnụ afụgo ka o si wee gbachaa ma kwụrụ. Anyị nọ na nke ogwo ume Ojilimobe ogwo. So ọ chọrọ igosikwa moto so na-agbasara m ife ozi a. Ọ bụrụ na ị chọrọ ịgba afa, ọ bụrụ na ị chọrọ ịrụ ọrụ den ọ bụrụ na ị chọrọ iji mmiri nke ọ bụla ị chọrọ achọ ị kpọọ ya n'akara igwe ya. Mmecha m metinye unu akara igwe ya ka unu kpọọ ya ka unu wee gịnị ezumezu ndị mmiri dọ n'ime ebe a awụije ndị mmiri dị ebe a otu oge ndị nwaanyị n'obodo na dị ebe a ezumezu ndị mmiri niile a na-ekwu n'ụwa ebe a ka nche so ihe na-agba Igbo bụ ụzọ emegide mmụọ ọzọ ọdịbe ndị na-eme gịnị na-arụsi ọrụ ike. Onye kweta na ọdịnala Igbo ibe abụ ya na mma ụka dịkwa mma ahụ mana onye na-agba onye mezi ihe dịrị ya na be nna ya onwe ebe isi edi mperi gba mbọ jee jụọ ese ndị ka ha mara ka ha gbaghị ihe ị ga-eme na be nna gị ọkọ wee dị gị na mma maka ibe na-ahụ na ọ dịzi too much. Onye ka na-agba ụmụ Igbo ụnụ agbaghịzi si chọba dibịa na-eme ọdịnala hapụrụ ndị oke ite na ndị oke awela bata na ọdịnala ka ọdịnala zụọ gị ndụ duwe gị nka ibe ihe chọrọ n'ụwa na nne ọdịnala ga-emere gị maka baba ihe egbe ime n'ụwa ịgba maka maka gị ọtọ ihe ọma ga-emere gị na emere gị na emere gị na nwere emere gị na nkwọ abịa na gbasara atụ ọma ga-emere gị gị onwe akwa Igbo obodo ọbụla isi nyewe dị jụọ esi ebe a na-akpọ Obi Ojilimobe na ada Aguluzigbo obi eji ọdịnala wee marụ onye gba ngwuru a n'oge gboo ga-amara ngwuru a na-egusi ibe ike n'oge gboo onye arụ a na-akpọ Ojilimobe ogwo ọ nnukwu nna udibịa na Aguluzigbo the whole world ọ dịbịa kwuru eke mụọ ọgwụ kwuru ọgwụ dị iche iche tọọ ndị mmadụ agbụ kpụọ ndị mmadụ ọrịa na ụdị kwuru ụdị so ọ ga-akpọ akwụkwọ Igbo wetara wee mere gị ibe mana onye ji 200 million naira onye ahụ gwuru ewu mgbe na-agwụ na okwu ụmụ Igbo m nze m ọzọ kpetara na ọdịnala na-arụsi ọrụ ike ọdịbe ndị na-emesiri ike sedezi na ọdịnala onwe onye si enye gị ụka onye ọjọọ ụka ụka nọrọ mma mana beta dozi ihe dị gị na be nna gị mee ka ngwebe dị mma dọọ ndị ichie nye bụ ụlọ dobe ebe ọkwụkwa dobe ebe nzu dobe ebe edo dobe ebe ọjị idebere ihe agọ Chineke na ga-eweta oge na agọ dị na mgbe ahụ na mgbe chifo masị mekwa ndị ichie obi unu ehikwa agwa ụnụ ọ bụrụ nwe ndị mmadụ ogbugbu gbanụ pikpa ya
ife ga-eme ka mgbu jụọ oyi ife ga-eme ihe mara abata ya ife ga-eme ka ihe mara abata ya mgbu ahụ ọ ihe na-agba igbo bụ nze mmụọ ọzọ na ọdịbendị na-arụsi ọrụ ike onye na-akpọba bịara na-emesi ihe ike ekene m ụnụ a sị na ọ ga-adị nwoke mma dị nwaanyị na mma dụrụ nwa na eke dụrụ nwa na oye dụrụ nwa na afọ dụrụ nwa na nkwọ onye na ndụ ya na ndụ na nkwa adịghị ebụwa ekenekwa m nata wesị na ọ ga-adị anyị na ruo mgbe ebighị ọgaghị nwere ike ịgwata anyị nọmba eji eji wee nweta akara ekwentị eji eji wee nweta akara ga-enweta ịma na agụfọ ihe ndị mmadụ mara bifọ na onye ndị mmadụ mara mbido n'oge mbụ na nna alụ weda na-akpọ ihe ọkụ mana kịta ana m arụkwa onye agwụ weda ma Chineke akpọkọ onye bụ oku ha bụ ndị ichie mụrụ nze mmụọ ọzọ akpọkọ onye bụ oku si mgbe a nọrọ ala ndị mmadụ ụgbọ ndị mmadụ afọ na-etebe ndị mmadụ fọba ndị dị iche iche ndị ahụ adụ ndị ọya kwuru ọya ndị ekere agbụ ndị agwọ ọgwụ dị iche iche na obodo ndị ekere ogwụ ekechie n'ụdị n'ụdị ọbụla ndị ga-emetụta ndị mmụọ ji ma ndị metakwuru ife chibenụ aka ma nke na-esi ya n'ụwa ọkụkọ ọkọ ọchịchị ego mechiri anya amazi na-emezi eme nso onye na-bịaba a na-agụzigbo jụa be Ojilimobe na na-akụzi nnukwu nna anyị gbatịala anyị akara ekwentị eji akara ekwentị ngwụ 070 1228 1835 or 081 09 13 2706. Ekele m ụlọ. Ọ ga-adị ụlọ niile na mma. Isi ya na anyị nọ na nnukwu oke obu nke eji wee mara ụgwọ ume Ojilimobe n'ụbọchị taa agago m ya bụ ije wetara ụlọ maka ndị ekweghị ekwe ka unu soro kwere ọ bụ na ọ kọwago ya bụ ife so ka o si wee kọwa ya ọ dịghị ka o ji esi ndị n'iru akwụkwọ mmecha m metinyekwa akara ekwentị ya n'ife ozi so onye ọbụla chọrọ ịmata ebe m na-ekwu ọ jụọ eze post ịbịa ha na n'ala Aguluzigbo adịghị aza ya egbo ejikwa ha na bụ Ojilimobe edugie gị ebe ahụ onye ọkada edugie ebe ahụ ozugbo ka ị nwee ike ime gịnị jezọ ndụ igbo mụrụ nze m ọzọ si ife ị nwere ike imedo nke gbasara m ozi a sonyere n'ife na-eme na my YouTube page at Maazi-UC tie ma akara subscribe ma ọ yọọ link notification bell oge ọbụla ifiri ife ozi ka ije mee gịnị ka ije gere ya ndị be anyị si na onye anwụ na ngwọ na nkwụ na-abịa igbo mụrụ nze m ọzọ ndewo